na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke 17 n'oge na-adanyeghị n'emume n'afọ nke 3 nke ụka. Tata anyị na-achụ aja misa maka ezinụlọ Chibụzọ Nweke. Ha na-enye Chineke ekene na-ayọkwa amara na nchekwaba ya. Ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. O sebụwa Chukwu, Eze nke n'igwe, Chukwu na jike niile, Chukwu na jike niile. Onye nwe anyị Jesu Kristi, otu nwa nke Chineke mụrụ, o sebụwa Chukwu, nwa atụrụ Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nkụ, mere anyị ebere. Kpochapụ njọ nkụ nara arịrịọ anyị, ka nyere anyị ebere.
Ka anyị rịọ arịrịọ. Chineke onye bụ ike anyị na nchekwube anyị, ewepụghị onweghị ihe bara uru, onweghị ihe dị asọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwaba anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi, site na adị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Osebere ụwa Chineke wee kwuo sị, mkpu ihe ọjọọ na arụ niile jupụtara obodo Sodom na Gomora na-abawanye, njọ ha na-ebuwanye. Achọrọ m ịga chọpụta ma ha na-eme ihe ọjọọ niile a na-eti mkpu maka ha na-erute m ntị. Achọrọ m ịmanụ mgbe mmadụ abụọ ahụ hapụrụ gawa Sodom, Abraham guzoro n'ihu osebere ụwa. Abraham wee budebe osebere ụwa nso si ya, ọ bụ ezie na ị ga-emebikọta ndị ezi omume na ndị ajọ omume. Ọ bụrụ na ị nweta 10 mmadụ 5 dị mma n'obodo ahụ, ị ga-emenyere ha egwu n'ezie. Ọ bụ na ị gaghị ahapụ imebi obodo ahụ n'ihi 10 mmadụ 5 ahụ bụ ndị ezi omume. Echekwala echiche ime ihe dị otu a, igbukọta ndị ezi omume na ndị ajọ omume. Ime ndị ezi omume ihe mere ndị ajọ omume. Echekwala ụdị echiche ahụ. Ọ bụ na onye ga-ekpe ụwa niile ikpe agaghị ekpe ikpe ziri ezi. Osebere ụwa zara ya sị, ọ bụrụ na m enweta 10 mmadụ 5 bụ ndị ezi omume n'obodo Sodom, aga m eji n'ihi ha agbaghara obodo ahụ niile. Abraham agwakwa ya sị, obi siri m ike ikwu okwu n'ihu osebere ụwa, mụ onye bụ naanị aja na ntụ. Ma ọ bụrụkwanụ na ahụ 10 mmadụ 4 na 5 bụ ndị ezi omume n'ebe ahụ, ị ga-emebi ya? Osebere ụwa zara ya sị, mba, agaghị m emebi ya. Ma m nweta 10 mmadụ 4 na 5 bụ ndị ezi omume n'obodo ahụ,
Abraham wee sikwa ya ọzọ, ọ bụrụkwarị na enweta 10 mmadụ anọ ndị ezi omume n'obodo ahụ. Osebruwa aza ya sị, agaghị m emebi ya n'ihi 10 mmadụ anọ ndị ezi omume ahụ. Abraham were kwuo sị, onye nwe m, enwere m chekwube na ị gaghị ewe iwe, kama hapụ m ka m kwuo okwu. Ọ bụrụkwarị na enweta naanị 10 mmadụ atọ. Osebruwa zara ya sị, agaghị m emebi ya ma ọ bụrụ na enweta 10 mmadụ atọ. Abraham wee kwukwa sị, enwere m chekwube igwe Osebruwa okwu, ọ bụrụ na ndị ezi omume dịkwanị naanị 10 mmadụ abụọ. Osebruwa zara ya sị, agaghị m emebi ya n'ihi 10 mmadụ abụọ bụ ndị ezi omume. Abraham wee kwuo ọzọ sị, eji m n'aka na Osebruwa m agaghị ewere m iwe ma m kwuo okwu ọzọ sọsọ otu ugboro. Ọ bụrụkwarị na enweta naanị mmadụ 10 ndị ezi omume. Osebruwa zara ya sị, agaghị m emebi ya ma enweta mmadụ 10 ndị ezi omume n'obodo ahụ. Okwu nke Osebruwa.
n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi: mgbe e mere unu mmiri chukwu, ọ bụghị naanị na ejikọrọ unu na Kristi, kama unu sokwa ya bilie n'ọnwụ, maka na unu kwere n'ike Chineke, onye ahụ siri na ndị nwụrụ anwụ kulite. Ya bụrụgodu mgbe ahụ unu nwụrụ anwụ n'ime njọ, mgbe ahụ a na-ebibeghị unu ugwu n'anụ ahụ, Chineke nyekọtara unu na Kristi ndụ ọhụrụ. Ọ gbaghara njọ anyị niile, ọ kagburu ụgwọ dịrị anyị maka iwu dị n'ọgbụgba ndụ ochie nke anyị dara. O hichapụrụ ụgwọ mmehie niile unu ji, ụgwọ iwu ahụ niile unu na-edebeghị. O were mmehie ndị a niile laa ha n'iyi site na ịkpọgide ya n'elu obe Kristi. Okwu nke usekwu ụwa. Hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord, God omnipotent greatness. Hallelujah, hallelujah, praise the Lord. Unu anatụla mmụọ nke ịbụ ụmụ, nke mere anyị ji etiku Abba, Nna. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. Otu ụbọchị, Jesu nọ n'otu ebe na-ekpe ekpere. Mgbe o kpesịrị ekpere, otu onye n'ime ụmụazụ ya wee sị ya: Onye nwe anyị, kụziere anyị otu esi ekpe ekpere, dịka Jọn onye omemmiri Chukwu si kụziri ndị na-eso ụzọ ya. Jesu kụziri ha: Mgbe ọbụla unu na-ekpe ekpere, sịnụ: Nna, ka otuto dịrị aha gị, ka alaeze gị bịa, nye anyị nri nke ụbọchị anyị n'ụbọchị ọbụla, gbaghara anyị mmehie anyị, n'ihi na anyị na-agbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị daba n'ime ọnwụnwa. Jesu wee jụọ ụmụazụ ya sị: Ọ bụrụ na otu onye n'ime unu nwere enyi, wee gakwuru enyi n'etiti abalị sị ya: Enyi m, binye m ogbe achịcha atọ, n'ihi na otu enyi m si ije pụta n'ụlọ m, enweghịkwa m ihe ọbụla m ga-enye ya. Ọ bụrụ na enyi ahụ esi n'ime ụlọ zaa sị: Esogbuna m, akpọchiela m ụzọ, mụ na ụmụ
adaala otu nde ụla, agaghị m ebilite inye gị ihe ọbụla. Ana m agwa unu, ọ bụrụgodị na o biliteghị nye enyi ya ihe ọ rịọrọ ya n'ihi ihe dị n'agbata enyi na enyi, ọ ga-ebili nye ya ihe ọ rịọrọ ka ọ kwụsị inye ya nsogbu. Ihe m na-agwa unu bụ, rịọnụ unu ga-arịọta, chọọnụ unu ga-achọta, kụọ n'aka a ga-emeghere unu ọnụ ụzọ. N'ihi na onye ọbụla na-arịọ na-arịọta, onye ọbụla na-achọ ọnụ na-achọta, onye ọbụla na-akụ aka a ga-emeghere ya ọnụ ụzọ. Ọ dị onye ọbụla bụ nna n'etiti unu, onye nwa ya ga-arịọ azụ ya enye ya agwọ, ma ọ bụ nwa ya arịọ ya akwa ya enye ya akpị? Ọ bụrụ na unu onwe unu bụ ndị njọ maka esi enye ụmụ unu ihe ọma, ọ bụ na Nna nke eluigwe agaghị enye ndị na-akpọ oku ya mmụọ nsọ? Oziọma nke osebụrụwa. Praise the Lord. Hallelujah. Ọtụtụ mgbe anyị na-ekwu ukwe, ekpere bụ ọgwụ ngwọrọ n'ime Chineke, ekpere bụ ọgwụ ngwọrọ, aga m agwọ ya ọzọ. Ekpere bụ ọgwụ ngwọrọ n'ime Chineke, ekpere bụ ọgwụ ngwọrọ, aga m agwọ ya ọzọ. Ekpere bụ ọgwụ ngwọrọ n'ime Chineke, ekpere bụ ọgwụ ngwọrọ, aga m agwọ ya ọzọ. Amen. Prayer is the key. Prayer is the key. And ọ ya bụ mgbakwasị ụkwụ ụka n'ụbọchị tata. Ekpere, ekpere, ekpere. Prayer. And today, tata, ụmụazụ si nna ha ukwu kụziere anyị ka esi eme gịnị, ka esi ekpe ekpere. O nwere inu ndị oyibo na-atụ sị that God governs the world, but prayer governs God. Chineke na-achị ụwa, mana ekpere na-eme gịnị? Na-achị Chineke. Anyị na-anya n'ife ọgụ nke tata, ife ọgụ nke mbụ, Chineke ekpebigo maka njọ karịrị na Sodom na Gomora na ọ ga-eme gịnị? Ọ ga-ebibi ya. Maka na ife a karịa, Abraham wee mee gịnị? Wee dachie, wee sị ya nna anyị ukwu ewekwa n'iwe. Ọgbọkwọ nnupụ isi, ọkwa ugwu na nsọpụrụ ka ndị amakwa m onye bụ, mana biko ọ bụ kene na enwere ike ịchọta mmadụ 50 ndị na-akwụba aka ha ọtọ, ị ga-ahapụ imebi obodo a? Chineke sị ya, with all pleasure, na ya anaghị achọ ọnwụ onye omenjọ. Ọ bụrụ na enweta mmadụ 50, kedu ihe a na-emebiri mmadụ 50 ahụ wute ndị ojechọ afụlọ ochighakwa azụ, megide ruo otu gịnị 10. Chineke ka nwee obi. Ọ na-akụziri anyị not only mkpa ekpere dị,
mana mkpa ọ dị bụ ihe so ekpere: patience, perseverance, and what? Humility. Patience, perseverance, and gịnị? Humility. Inwe ndidi, inwe ntachi obi, na inwe gịnị? Obi umeanị. And ọ ya bụ ihe Abraham ji wee banye n'ije yọ Chineke gịnị? Arịrịọ n'isi Sodom na gịnị? Gomora. mana ife metụtakwara na mgbe m na-agụ ya bụ na Abraham nere anya prezumuo na n'ime ndị obodo a na a ga-achọta mmadụ 50, mana achọgide ruo na 10 ka a jedewe taa. Enwere ike ịgụrụzi ya na-agbada ịmarụzi ife mere nọ. Asị kịta ka abịa chọba Igbo community na Fortunata, anyị achọta mmadụ 10 eji maka ya gbaghara ndị ọzọ. Onye ọna na-enyocha onwe ya o, anara amara onye unu ọgọdọkpụ nara onye ọna maka ọ dị. Asị na asị kịta na Chukwu achọ ka obibie, ewee sị mba, hey, anyị na-eje ụka every Sunday, wofute oge anyị na-abịa na Chineke mee ebere, at least 10 people, inweta 10 out of ndị na-abịa ụka. Ọkwa ị ga-ahapụzi ya asị mba nsogbu adịrọ, abịa chọba kịta ya achọta mmadụ 10. Ife anyị ga-ajụ onwe anyị, awụ na achọta mmadụ afọ, aga m eso na mmadụ 10 afọ ka ọ na m agaghị eso? Ọkwa ife anyị ga na-ajụ onwe anyị. Mana ife ụka na-eme emphasize tata godi bụ mkpa ọ dị bụ gịnị? Ekpere. Den n'akwụkwọ n'ife oziọma gụrụ anyị tata, ịma ndị Juu nwere omenala ekpere, and fa na-create ekpere for every occasion, and ọ dị n'ahụ ndị ndufa, the rabbis, to teach their disciples, ịkụzi ndị na-eso ụzọ ha how to do what? To pray. And then n'ime mmadụ, ọ dị natural, the longing for God and get into relationship with God, ka anyị na Chineke na-eme gịnị? Na-emekọrịta. Maka na anyị na-afụ the visible sign of peace and serenity in the heart and mind of people ha na Chineke na-eme gịnị? Na-emekọ. Mana ịma n'oge ụfọdụ aka ọrụ nwa ogbenye ife eji abụ ọgaranya, ọ sị ka o mee gịnị? Ka ọ hakwa ka ọ ha. Maka na ọ na-adịrị anyị mfe ije nye mmadụ kọntraktị ka o mee gịnị? Ka o kpewere anyị ekpere, kata ma anyị nwe igbu ikpere na-agbana na mee gịnị? Kpewe ya bụ ekpere. Maka ịmụ anya abalị dị ya na ibu ọnụ dị ya na ọ dịrọ gịnị? Ọ dịrọ mfe ijecha abata na mgbede abalị, ndị na-eje ọrụ unu maka ọ na-adị ịnọla na ụlọ eburu gị, nke ọzọ efu onwe chi efogo, ọ bụrụkwa na olukwa mgbe eji eje ọrụ. Kedụzi time na ị ga-eji wee create that special time gị na Chineke inwe dialogue? Mana Jesu nke o ji wee bụrụ nwa nke Chukwu, n'agbanyeghị na ọ bụ Chukwu, na-ewepụta oghere dị enya na na-eme gịnị? Akpa nkata. Andọ ya ka ụmụazụ fụrụ n'ime Jesu nnafu ukwu bụkwa nwa nke Chukwu. Ha sị mba, nna anyị ukwu ewekwa n'iwe, kụzienela anyị ka esi eme ife a, na o sikwanụrụ ike. Kụziela anyị ka esi eme gịnị? Ka esi ekpe ekpere. Mana ife ọ na-achọ ịkụzikwala anyị n'ụzọ pụrụ iche bụ na ekpere bụ ife nke mmụọ. Ekpere bụ gịnị? Things of the gịnị? Spirit. And Paul does well say, sometimes we do not know how to do what? To pray. And therefore we must have to call on the Spirit of Christ, the Spirit of God, to teach us how to do what? To pray. Ejirokwa na ike were eme ife ụwa, ejiri ike eme ya. Ị ga-asụ Chukwu, biko mmụọ nsọ Chineke nyere m aka ka m mara ka esi eme gịnị?
kpee ekpere. Maka na unu cheta mmadụ abụọ bara n'ụlọ ụka ije kpee ekpere, ofu onye nọ n'azụ, ofu onye megịnị nọ n'ihu. Onye nọ n'ihu ekpegidego ekpechacha, chee na ya ekpecha n'ife niile ọ na-ekpe, mana ọ mara na onye nke nọ n'azụ na-esu aka n'obi bụ ya bụ onye na-eme gịnị, kpekarịchara ekpere. O nwere stori ya kọrọ about one man na-eju, o nwere okwukwe na Chineke, enyi ya ekpere ọ ga-ekpe otu anyị na-esi eje anata ekpere. Everyday ọ na-eje ọrụ, o jebe ọrụ afọ enwe break, ọ gaa n'ụlọ ụka jeme gịnị, ka kpee ekpere. O ruo n'ụlọ ụka ikpe ekpere, o nwere a number of books o ji were ekpe ekpere, ọ sape ya, ọ na-ekpe ekpere. O ruo one day, o teta ha n'oge ebe ọ na-arụ ọchịzi ka o jee ọrụ, o chezo akwụkwọ gịnị, akwụkwọ ekpere ya. Mgbe o ji cheta ya mgbe o rugo n'ọfịs, mana ọ gaa na-eme isi n'ụbọchị afọ na-ekpere ekpere, and ọ gaghị ananwụzi unu ije wetakwa ya maka na ọ ga-adị late. O jebe n'ụlọ ụka, o sekpuru ana mee gịnị, kpebe ekpere oge break, kpegide ekpere kpechaa, si Chukwu ịmụtago na amakwana ụma wee chezọ akwụkwọ ekpere m, mana otu ọ dị na ya ewere onwe ya nye gị, ịmara ife niile dị n'akwụkwọ ekpere na ya na akọba ya na ọkọba chọchịcha ka o si wee dị ya, nọrọ ebe ahụ nọgide time zuo mee gịnị, okunie eme gịnị, jeekwa ọrụ. Ịmana bọsị oluzi ya ka achịkọtazie ka o si wee mee ekpere, asape akwụkwọ, o wee bụrụ sọsọ ofu mbọsị ka o kpere ekpere, sọsọ kpụọ ndị ka o mee gịnị, ka o kpere ekpere. Ka ụbọchị dị ife afọ, bọsị o chezọrọ akwụkwọ ka o nwere because I define in prayer, say prayer is lifting up of mind and heart to gịnị, to God. That was the only day he lifted up his mind and heart to God and communed with God. The other days he was busy rattling ife dị n'akwụkwọ, na-arụ ọchịkwa ka o mee gịnị, ka o finishie ya, uche ya adịghị na-eme gịnị, na ekpere ọ na-ekpe. It can happen to us. Nke ọzọ bụ na mgbe Jesu na-akụziri ụmụazị ya ekpere, ọsịfa say, Father, and unu ma na our Father bụ ekpere afọ ọ kụziri fa, nna anyị. So for you to pray, na ị ga-abụgodo ụzọ maa na Chineke bụ gịnị, nna. And onye maalụ, assuming na ịbata n'ọfịs ị na-achọ ọrụ, ịbataruo n'ọfịs ka inye application, nyecha application asị nọ interview, ị bịazịa nọla na ka emee gị interview, ị na-anya ọ bụrụ nna gị bụ onye na-eme interview, kedu ihe ga-adị gị n'uche? Ị pasụgo ka ọ na ịpasụrụ? Ị pasụgo maka na nna gị ma na ị nidiri ọrụ afọ bọ, andị nna gị abụghị onye ọzọ. And ife o ji wee kụziri anyị the disposition anyị ga-enwe na anyị je gịnị, jee ikpe ekpere, na nna anyị fụrụ anyị n'anya, ma the best for us, and ọ maara ife dị anyị gịnị, dị anyị mkpa. And ọ bụgodị na ijele ọrụ afọ wee jechaa ya, ọ bụrụ na ọ dabaghị n'isi wee chọọ ịnata, ị ga-ama na nna gị nwere another plan for you. O jiri onye gị ọrụ afọ, o nwere ife o mee gịnị, o bu n'uche, o jiri onye gị ya ụdị afọ ị chọrọ, ị ga na-ene anya ka o kpupere gị the next one. Ị ghọtago? Ọ ife o ji bụrụ nna, andọ ya ka ọ na-agwa anyị. Then wee gwakwa anyị na ọ dị mkpa as we are going to pray, gị bụ ụzọ wesịsịa atụtụ dị gị na gịnị, n'obi. Ife afọ na-egbata oke n'etiti Chineke na gịnị, mmadụ. Gbaghara anyị mmehie anyị dịka anyị si mee gịnị, gbaghara ndị mehiere anyị. So ụmụnne nna Chineke, ife a na-agwa anyị tata buru ibu, mana the major thing bụ nọ ka anyị jisi ike na gịnị, na ekpere, na ọ dị mkpa, and anyị fụrụ ya. Don't forget this: God governs the world, while prayer governs gịnị, God. Ọ sị yọọ na ị ga-ayọta,
chọọ na ị ga-eme gịnị, ị ga-achọta. Kụọ aka na a ga-eme gịnị, a ga-emeghere gị ụzọ. Ọ bụrụ na anyị nwa bụ ndị njọ nwere ike imelụ onye nke anyị ife ọ yọrọ anyị, ọ bụrụgodi bikos na anyị na ya bụ enyi, at least bikos na anyị na-enye ya nsogbu anyị na ọ ga-alahụ ụla, ọ sị biko nye na onye ife ọ na-achọ ka mma ma aṅụ mmiri tọba iko, ewere ya nye gị. So we need to be persevering in our prayers. Ọ bụrụ jọs ikpe ofu ugboro ime gịnị, ịghasa. So ka yọọ Chukwu ka o nyere anyị aka n'ụbọchị tata, ka anyị nwee the courage and the humility dịka ụmụazụ yọọ ya oge niile, kụziere anyị ka esi eme gịnị, ekpe ekpere. Nke ịbụọ, ka onye anyị mmụọ n'ime anyị, site na mmụọ nke Chineke ahụ nọ n'ime anyị, ka anyị nwere ike iwotu onwe anyị ana, were obi umeanị, nwee ntụkwasị obi na Chineke mgbe anyị na-ekpe ekpere, maa na ọ maara ife na-akpa anyị ana ọ ga-emezuru anyị site na Kristi Onyenwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwere n'otu Chineke nna nke niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọnwụọ, enye ya, ma o bite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọrọgo n'eluigwe na ọ n'aka ndị Chukwu nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe na-enwe njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwenụ. Chineke nna anyị site na nwa ya wee kụziere anyị n'ụbọchị tata, anyị yọọ na anyị ga-ayọta, anyị chọọ na anyị ga-achọta, anyị kụọ aka na a ga-emeghere anyị. N'okwukwe anyị nwere n'okwu nke Chineke, ka anyị wee ozi ya kpọkuo ya na mkpa niile, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịtọ duo anyị n'ekpere nke ndị kwenụ.
ekpere ime obi cheta ndị yọrọ ka anyị cheta ha n'ekpere, ndị ezinụlọ anyị, ndị ikwu na ibe anyị, ndị enyi, ndị na-emere anyị ọgọ. Cheta obodo anyị Naịjirịa, nsogbu niile, tigbuo zọgbuo, igbu mmadụ na-adịzi ka igbu ọkụkọ. Ka Chineke jiri aka ya bụọrọ anyị ọgụ, kpanite mmụọ anyị na mmụọ ndị niile nọ na Naịjirịa ime ihe kwesịrị na ha ga-eme ka e wee nwee ezi ọchịchị. Chetakwazi ezinụlọ Chibụzọ Nweke dị na-enye Chineke ekene n'ụbọchị taa, na-ayọ amara na nchekwaba Chineke ka Chineke mezuoro ha ebumnuche ha. Maka ụmụnna anyị ndị hapụgoro ụwa, ka Chineke nyekwazi ha ezumike ebe ebe. Chineke pụrụ ime ife niile, n'okwukwe anyị nwere n'okwu ọnụ gị ka anyị ji akpọku gị na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi, wee na-ayọ ka imere anyị ma mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Yọba na ụmụnna nke aja mụ na unu na-achụrụ ịga asọ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị siri n'ọtụtụ onyinye nyere anyị ghọtara gị. Mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omimi nke ya kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a, were dubata anyị na-aṅụrị dị ebighị ebi n'ụwa ọzọ site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu ka anyị nyere dị nwe Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa eziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile,
onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara n'onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọgide onye ndị a site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agbụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na eso onye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile.
ụmụnna ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ka o todoro afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara mefere anyị, ekwena ka anyị kwe na-aranye, ma zọpụta anyị n'ajọ ife. Zọpụta anyị na-arịọ gị osogbu na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ndị oge niile anyị wegbara nsogbu niile. Were Chukwu dị nsọ na-atọ eme ka mbịaghachi kwe nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana ya na njọ anyị, kama na-egosi anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke osogbu adịrị unu mgbe niile. Ka anyị rite n'onwe anyị ekele nke udo. Ha nwere isi ọkụ ndị abụọ n'obi nke nwa atụrụ Chineke dị nwanụ ekesịrọ nke bata n'ụlọ akwụrụ asọ ọsọ n'obi ga-abịa.
Ka anyị rịọ arịrịọ. Di nwanụ m, anyị erie n'oriri ahụ na ọbara Kristi bụ ihe ncheta ebighị ebi nke ahụhụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkọwapụtacha site na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for landscaping of the church. Ịma na ọnụ ka anyị na-ama mma, so biko ka itinye aka n'akpa sọpọtụ that. Aga m abụrụ gị fere Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Aga m abụrụ gị fere Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Chimo, aga m akpọrọ gị isi ala tọrọ gị mama. Otito dịrị Jesu. The annual Catholic Appeal campaign is still in progress. Our goal remains 22,152. As of now, we only realized 12,600 in pledges. Please do your part. If you have contributed or pledged, thank you. And remember, the pledge can be redeemed till end of the year. Please, if you don't have envelope, it's at the back of the pew. Note that the rectory is closed every Friday by noon this summer. Next Sunday, Father Miena of the Order of the Friars Minor Capuchins will be here for summer mission appeal at the Mass, and they ask you to be generous for their donation for a good cause. Next Sunday is last Sunday of the month and is Youth Sunday. Youths, are you here? Say something. Youths. Okay. I didn't get anybody to let me know about the readings, but I'm going to assign the reading right now. Okana is going to do the first reading next Sunday, and the Ugoma is going to do the second reading. It's up to you to do it in English or to do it in Igbo. Solomon, I don't see Solomon, the other one. You here? Oh, okay. What about the other Solomon? That's the one I said I don't see her. No, I saw you. Is at the back? You will be the warden, two of you. All right? And the rest of the youth, you'll be in the choir with Chikadibe. Yes. Okay? Yeah, so for next week, we're gonna have all the youth take on the first two rows, and the rest of the choristers can take the back of the rows. Did you hear that? The kids will take the first two rows. They will play the lead next Sunday because, okay, see, Emia, Nasina, Neuna Taba, Omuyane Begine, Emanya. Ugoma? Huh?
Oh, you're not going to be here? Okay. Who is going to volunteer? Chioma? Chioma, so you will do that, okay? Thank you. Oh, good. Ndị be nweke jee na mgbada for your Thanksgiving. Again, you know, as we're finishing the announcement, ndị be nweke nwere Thanksgiving to do about now. During the party of July 9th, a pair of ladies' black shoe was left behind. I have that in my house. I don't know whose own it is, but if you are missing, ladies, about 3-inch heel, I have it in my house, or you know anybody looking for the shoe, please come and pick it up, or let me know. I'll bring it up next Sunday. Lady Ngwangwa Choko kene unu mana anyị nwere shower yesterday. Ihe ọma ọ ihe anyị na-achọ, anyị achọrọ nke ọjọọ. Praise the Lord. Praise the living God. Ụmụnne m de Fortunata bikon. Dede m digara m because anyị na-ahụ anyị amaghị ihe anyị na-akọ kama sị m Chineke ga na-agọziri m unu ụmụ nwanyị ibe m ka unu si wee oh Lord kwado anyị nwa tinye ụmụaka abụọ a happiness n'obi ha mara na njem a ha na-aga na ihe aga na-aga aga. Ekene ka m unu niile na ekene Chineke n'isi unu n'isi ezinụlọ ọbụla. Aka niile unu nyere, ekpere niile, nkwado niile, ma ndị mekwurenu ma ndị mma n'ọrụ ji na ndị ihe ọzọ ji n'ụlọ na-abịa nwuhunu. Anyị na-asị Chineke biko ya gọzie onye ọbụla mmaji kwuru mmaji. May God bless everyone. Ana ihe ọma o wetara anyị na-arịọ ka o zuo ezinụlọ ọbụla oke biko. Ndị nna ekele kamon, your presence was awesome, awesome. Thank you. Onwe ihe dịka unu. Ihe dịka Fortunata akọkwa na mụ na ezinụlọ m. Biko daalụ. Ka anyị na-akọkwa nke a dede m anọghị ya, but ọ sịkwa m gwa unu, ọ gbara ya abụọ. Invitation. Okay, thank you. God bless. Praise you. Thank you. Oh. And when the birthdays, anniversary, newcomer, okay, and the choir, yen in the ben weke onu, and after the church, hang with origin a parking lot, ono puta there, onyo una ta origin. Ngoda with something. Buleya, elu, buleya, bule elu, Chineke kachasị mmadụ elu, onye kere ụwa kachasị mmadụ elu, buleya. Bule elu, Chineke kachasị mmadụ elu, onye kere ụwa kachasị mmadụ elu, Chineke kachasị mmadụ elu,
kere ụwa kachasị mmadụ dị elu. Lift him up, lift him up, lift them higher. My Lord is good, I will lift him up higher. Everywhere I go, I will lift him up higher. My Lord is good, I will lift him up higher. Everywhere I go, I will lift him up higher. Lift him up higher.